so ọ bụrụzie nọ ka atọba ebunu nọ ka eje mabụrụ ebunu ọ bụ that's ma ọ bụ ya eje dọkpụ ebunu ya that's ma ọ bụ ya ọgwụ ya kachasị ọgwụ onye ọbụla nọzi ebe ahụ na-eyuzu thinking for it ụmụnne m ibe mmalụ ka ihe ekwu nke mmalụ ekwu na ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ch asịrị FM onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa ngwagịrị akụkọ nke anyị ji wee bịa taa. Akwa Ọkụkọ Tiwara Aki ekwuola okwu banyere nwata nwa dibịa ahụ tọrọ ebule na be ya. O mere nke a site n'ọba ozi efere mba ụwa ya dịka ọ na-agwa ndị na-eso ya okwu n'ihi ya bụ ihe mere na be ya ụbọchị o mere mmemme. Dịka o siri kwuo, ọ sị na ụbọchị ya bụ ihe mere na o nyere iwu tupu ya bụ ihe ịma aka ebido na ihe a chọrọ bụ onye ga-enye ya bụ ebule iwu ka ọ matuo n'ebe dowere ya na ọ bụghị onye ga-eje ma kụrụ ya bụ ebule n'aka. Dịka o siri kwuo, ọ sị na ihe mbụ ya chọburu ime na ya bụ ihe ịma aka bụ ịmanye ya bụ ebule n'ọgbịrị ka onye ọbụla hụtara onwe ya dịka onye ọgwụ ya kara aka bịa ma tọpụ ya bụ ebule n'ọgbịrị. Mana otu onye n'ime ndị nọ ya nso nyere ya ndụmọdụ ya emele ya etu ahụ n'ihi na ọgwụ nọ na ya bụ ebule nwere ike ịdọgbu mmadụ n'ihi na ọ dị ike ka ụdọ ọkụ latriki. Ọ gakwara n'iru wee kwuo na ọ bụ nke a bụ ihe mere ya jizi wee dewe ya bụ ebule n'elu tebụlụ wee sị na onye ọbụla ọgwụ ya kara aka ya bịa ma nye ya bụ ebule iwu ka ọ wụtuo n'elu ya bụ tebụlụ. Nke a butere nkwumuche onye dị iche iche n'okpuru ya bụ ihe onyonyo nke o mere dịka ụfọdụ ndị mmadụ na-ajụ ya sị ya bụ ebule nke idowere n'elu tebụlụ iji ọgwụ wee nye ya iwu ka ọ gbago na ya bụ ebe. Otu n'ime ndị denyere ihe n'ọkwa kọmentị na ya bụ ihe onyonyo bụ Femfem Perikoma bụ nwa otu oke dibịa larala mmụọ na-arọ ndị izu ọgụ. O dere sị na ịtọrọ ebule bụ ihe emume dịwara bụ na be nna ya bụ arọ ndị izu ọgụ, mana o nweghị ihe ọ ga-agwa Akwa ugbu a n'ihi na ọ ga-eme ihe onyonyo itinye ọnụ na ya bụ okwu. N'aka nke ọzọ, ya bụ nwata nwa dibịa tọrọ ya bụ ebule ekwuola okwu n'akụkụ nke ya ma na-arịọ ọha na eze ka etinye ọnụ na ya bụ okwu ma nye ya ihe ruru ya. A sịla na Solex sị kama lere onyonyo ya. N'anya na vidio ahụ fụ na-akpa akụ oyi paadụ kasị na-eje kpọta onye ọzọ na-asị na ọ bụla ya na onye ọzọ ọ ya bụ nwa m nwoke dị ibe so nna ahụ gwa ụmụ ụwa afa anyị nke ọlụba gị mesiri eme afa m bụ Chukwuemeka Nkwọ onye ebe ka ebu onye ọba nke mmiri South. Ọga m bụ isi na-awa ndị ilo zipụ m so nna nje tọrọ ebu na aga nata wee pụọ wee luo ebe a na-atọ ebunu akpọtụsigo m ebunu esogokwa m nata ebunu esogo m n'ituo na ọka mkpọrọ ebunu fennụkwa na ntị m gbaa etinyekwa m ife ekwekwa kara aka adọkasịa m akwa si nsekpụrụ ana si ihe bụdo mkpa nkịta anụwa ihe bụ iwu m ị na-ayọ m ụka itinye aka agwa ezi ikuku ka agwa ndị mmadụ ka batie ọnụ ka akwụ anyị ụgwọ anyị eweta ego a kwụnye anyị ebunu anyị eweje mebe mmọnwụ. Ọkwa ịhụla nke ahụ, ngwa lere ihe Akwa Ọkụkọ Tiwara Aki kwuru na ya bụ okwu. ebunu atọlụ on social media ebunu a na-ese okwu asị na onwe nwa nwata ebunu na onwe nke nwa mee nkewa ekwuru m si na onye ọbụla nwere ọgwụ na-eme odogwu nya bịa na anyị ata ebunu na onye ọbụla tọ nwa ebunu na oyi eji sum of 5 million naira wee na uti ebunu ahụ oyibe m kwuru onwenu na-eke ego ọla ego m ka obodo tụkọta ego ọla m tụkọta ebunu bụ ebunu m ọla m weta mana ọdụ ụzọ na-abụ nji chọọ ime ebunu ahụ ebubu m ụzọ chọọ ka m makwe ya amakwe n'oisi onye nwere ọgwụ ka o jee tọọ. One of my boy wee gwa m sị m na ọ bụrụ na amakwe ebunu a amakwe maka na amakwe ya amakwe ọgwụ dị n'ime ya dị ka eletrik onye metụrụ ya aka eletrik ahụ adọgbuo ya. O wee sị na onye ọbụla ya eji influence of ego a na-achọ ego akpọrọ afa onye ọbụla eje ka ọ mabuo ebunu ndị onye ọbụla metụ ebunu ahụ aka ya anwụ instantly mgbe ahụ echi niile
asị na m egbuo mmadụ anyị ka gbapụ ọsọ amị ụbọchị ahụ echi ire ka ndị DSS bịakwa. So mgbe ga-esi enya bụ okwu ọtọ m ụtọ maka na last year niile na mmụọ gba ọkụ na onye nwe anwụ the tin ama m ụdị ego anyị tere ya mgbe gee ya ntị wee si oke na mụ ya ewere ebunu debe n'elu tebụlụ uche ọgwụ onye nwere ọgwụ kọmandị aja ebunu ya rituo maọbụ ebunu ahụ si n'elu tebụlụ ahụ matuo ọmụmakwe ọlụgal regulation. Ụfọdụ abịala ebe ahụ mana fa akọkarịzi ndị bịara abịa ndị ile nza afụsị m ibe na akọ soshal midia mgbe na-asị ọ bụzikwa ndị Igbo dị iwe a na-ekwu iwe a ọ bụzikwa ndị ọba na-ekwu iwe a ihe ejidesi nke iji aka epụ ya na-asị na ndị Yoruba ndị Hausa nke nwa mana ọgụ na-egbu nwanne gị mmadụ ịha nga ebunu n'elu tebụl almost 7 hours ọ dị izi ka iche na ebunu adị ebe ahụ dọ na nkịtị na mbọ were ebunu debe n'elu tebụl ka marụ na ibe nye 2 minutes ọmatuo mee ewe ha nga ebunu without ọgbụrị without eriri enyela m gee ntị onwe ife mfụ mmadụ dị na guideline nye maka na ịbịalụ anọ m di ya wee sị mmadụ wee sịfa na onye ọbụla chọọ ịta ebunu a na-ekwo ka esi ata ebunu a n'ihi akọmandị ya akọmandị na ihe jere ebe ajaja nwụrụ ebunu maka ọ bụ na nchọ ka atọrịa utie iri ekedo nye ekedo etinye ọgwụ m etinye jee ebe ahụ ka ịta ebunu mana ihe afọ ofu onye o were maka na-ekwu 5 million naira o jee gbachie mgba olu ebe afọ mmadụ anwụrụ mgbe ahụ akọba ihe ọzọ wee were another system wee follow ya wee ha nga na ntebụl wee si onye ọbụla nwere ọgwụ tọtuo ya nwara ife o ya eme ka ebunu ahụ si n'elu ebe ahụ wutuo ọ ife m kwuru dị ibe ahụ NC na abụ nọdịa and the park nọdịa o so na ndị na nso the thing. So na ọ bụrụ na ị nọrọ ebe eme ife nwee ndidi ka akọwara gị agbazina speed nwee ndidi ka akọwara gị and ya bụ ebunu ka dukwu na ọ bụkwa na ị nwekwa ọgwụ chọkwa ịtọ ebunu ahụ ị bịa be m mma ịchọzie nke na-ekedo mma ekedo olu uhe bịa be m anyị atọ ya betin jee tọọ. So ọ bụrụzie na ọka atọba ebunu na ọka eje mabụrụ ebunu ọ bụ dasụ ma ọ bụ ya eje dọkpụ ebunu ya dasụ ma ọ bụ ya ọgwụ ya kachasị ọgwụ onye ọbụla nọzi ebe ahụ na-eyi ozu nke mfọkọrịta ụmụnne m ibe maalụ ka ihe ekwu nke maalụ ekwu na ọkwa ikirichala ya bụ ihe onyonyo onye ụwa ọ ga-adị anyị nnọọ ezigbo mma ma ọ bụrụ na ị ga-edenyere anyị ebumnuche gị makwa na etu isi hụ ya bụ ihe mere n'ọkwa kọmentị n'ihi na asị na uche onye adịghị ya njọ dalụkwa gị onye na-esonye bụrụ anyị esonye ekelekwa gị wee na-asị gị jide ka iji ekpere m bụ na Chineke nna ga na-agọzi gị na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ihe niile nke ị na-eme gị taa bụkwana mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị n'aka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ihe onyonyo a pịara m folo ọ bụ na TikTok itikere m ya ma atọ ọkụma Igbo mụrụ nze mụ ọzọ ekenekwa m unu bụ na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwanụ na-atụsara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button ndị nke m ya mara gị mma ozugbo daalụkwanụ.